Tata ka ndị Nnewi na-achịkọta Afịaọlụ Festival 2022. So we are here at Okwuedo witnessing the event live. This is Overnight Media bringing it live to you. Ọ na-akpọghịkwa akpọghị n'ebe a n'ụbọchị taa. Nke a bụ ndị Keke Napep Association of Nnewi. Ha na-abịa celebrate Afịaọlụ Festival ndị Nnewi. So kịta Igwe Kenneth Orizu anabago from the event. Kedu emetakwazi agwa nke bụ ọnụ n'obi igwe? So my people, Afịaọlụ Nnewi 2022 was a success. Right from day one, we had a dry weather. Sọsọ tata ka ọ bịara ka mmiri mana ịfọ n'ife niile na-aga ọfụma. Culture, the one and only Ada Nnewi, the number one female MC from Nnewi to the world. Adịghị ebụọ, adịghị ebụọ, inwe ngabasị. Ụlọ fọrọ ebe niile ka jukwara eju, n'agbanyeghị na mmiri abịa emebisiri anyị ụbọchị, mana anyị ekweghị. Ebe ka jukwara eju, ọ na-akpọ ịkwa akpọrọ n'ebe ndị nke ọzọkwa, mana Nnewi mana Obi Uruagụ.